eguzobego nke mbụ na mbụ ya ọgbakọ nkuzi na Anambra steeti ga-agbado okwu kpọmkwem na ịdị na-akụziri ndị mmadụ maka etu esi akọ ji na akpa nakwa etu ga-esi wee na-echekwaba ya. Ya bụ oke mmemme bụ nke eguzobere kpọmkwem na Anambra steeti bụ nnọọ nke akọwapụtara na a ga-amalitezi wee na-eme ya kwa afọ ọbụla ma bụrụ mmemme eguzobere site na njikọ aka ọkammụta Uchenna Nwosu na Dr. John Ikeọgụ nke Igbo Ukwu dị n'okpuru ime obodo Agwata ka Emmanuel Okonkwo onye mere ka amata na isi sekpụ ntị ya bụ mmemme bụ etu a ga-esi were ụzọ ọgbara ọhụrụ wee na-akọ ji ma na-echekwazi ya. Kọtọpụrụ gị akụkọ ahụ ka ọ ha n'uju. N'ala Igbo emere ka amata na ji bụ eze nri niile enwere bụ nke nwere nnekwu uru n'ọtụtụ obodo ọkachasị ihe a na-akọ n'ala dịka osikapa, abacha nakwa agwa. Ebumnobi ya bụ mmemme bụ n'iji wee kwado ịkọ ji na akpa n'ala Igbo na nkuzi ya nke bụ n'ịkwalite ọnọdụ ịkọ nri na ala Naịjirịa site n'ịkọ ji na akpa. Ka ọkammụta Uchenna Nwosu siri na ịkọ ji na akpa bụ nke nwere nnukwu uru karịsịa etu esi akọbu ya na mbụ dịka ịkọ mkpụrụ ma kpọkuo ndị mmadụ ka ha mụta ka esi akọ ji na akpa. Na nkuzi ọzọ ka otu onye ọbịa nke National Root Crop Research Institute Ụmụdike Abia steeti bụ dọkịnta Christian Nwadele onye nke kọwara etu esi echekwa ji kpọkwuru ndị na-akọ ọrụ ka ha mụta ụzọ kachasị mkpa etu esi echekwa ji ka ọ ghara imebi. N'ozi ha dị iche iche ka National Chairman Mmiri Igbo Association na Inter-Agency Committee ihe gbasara Culture na Tourism Development Chief Ugochukwu Okafọ nakwa onyeisi ya bụ mmemme bụ Chief Nnamdi Ifeakọ kọwara uru ọ bara ị na-akọ nri ọkachasị ji n'ala Igbo. Na mbụ n'okwu ya ka Curator Center for Black and African Arts and Civilization Igbo Ukwu Outstation Maazị Chukwudi Ezenwa siri na ebumnobi ịwa ji nke afọ a bụ nke gọọmenti etiti na-akwado bụ n'iji wee mee ka omenala Igbo bụrụ nke chewapụrụ na mba ụwa niile. Site n'Igbo Ukwu, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.